Igbo mụrụ nze mụọ ọzọ, anyị na-asị ka ọmaka meelu unu n'ụbọchị nke taa. Anyị abịakwa ọzọ n'ilu na okwu nke ndị Igbo ji biri. Onye ejighị ego akụ na ụkwa sị na akụ na ụkwa bụ nri ndị ogbenye. Nwaanyị chọba okwu na ụka, ọ sị nwunye di ya ya nye ya mmanụ ya ga-eji wee taa ọkụ. Dibịa gbakata afa chọba akwụ ijiji na akwụ udele na osisi ọtụrụkpọọkpọọ tụgburu, mara na ike ọgwụ agwụla ya, maka na oke soro ngwere maa mmiri, Igbo na-asị na arụ kọọ ngwere na ọ ma akọ oke. Ụmụ Igbo, ka anyị cheta na ezi afa ka ego, maka na onye kpọọ ọba ya mkpọkọrọ, agbata obi ewere ya kpọọ ntụ. Bikonu, anyị na-ayọ ka unu soro anyị mee ka asụsụ Igbo ruo mba niile site n'ịtụsa ozi a. Ka emesịa.